agbarụsịa ngene kụrụ ngene nwụọ ma akarụsịa abana rie ya ji. Abụ m Chukwuma Ogbonna. Ọ maka Peter Obi, ndị na-egbu ya ọnụ na ndị na-egbubu ya ọnụ naanị maka na uche ya dị n'ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, n'agbanyeghị na ihe onye ruru ogo ya abụghị ụsa. Otu onye n'ime ha bụ Garba Adamu, onye otu ndọrọ ndọrọ ọchịchị All Progressive Congress APC, ọnụ na-eru n'okwu. Ọ sị na enweghị onye karụọlara Peter Obi dịka ya onwe ya, tụmadị n'ime afọ na-abụọ gara aga a zọrọ ọkwa onye isi ala Naịjirịa, mana ya achọpụtala na Peter Obi bụ akwa akwụrụ ụwa amaala Naịjirịa gbanyere agbanye. Onye nke ọzọ bụrụ Bashir Ahmed, onye otu ndọrọ ndọrọ ọchịchị APC kwa, bụbu onye enyemaka Muhammadu Buhari n'oge ọ chịrị Naịjirịa, onye jere mmemme elimozu na akwamozu Muhammadu Buhari na Daura wee zụta Peter Obi, ya na ya takọrịa ọjị aka kparịta ụbụbọ. Echekọ ha na-aba enyo n'ụdị ise foto, o wee sị na onwele ya anya na Peter Obi bụ nwa ebube. Ihe nke a pụtara wee bụrụ na nkapị jere akwa ọgọ wee kpata ngọrọpịpị ọnụ. Ha ya bụ na iri oke ehi na anyụ mma nkọ. Adamu Garba na Bashir Ahmed ọraala ka ha ji, mana n'ebe ndị ka ji ka ha ji gụnyere Maazị Okechukwu Isiguzoro, onye na-enwe onwe ya dịka osote onye isi izugbe otu ọha na eze ndị Igbo n'ụwa gbaa gburugburu, onye sịrị Peter Obi ya hapụ ịzọ ya bụ ọkwa ka Prezident Bola Ahmed chia nke ugboro na-abụ. Ihe o ji dị mkpa na Peter Obi hapụrụ ya bụ ọkwa bụ na ọzọ daa na mmegbu ndị Igbo ga-aka njọ. Anyị wee jụọ, ka Dr. Goodluck Jonathan zọsịrị daa, kedu ka esi megbuo ndị Bayelsa steeti? Kedu ka esi megbuo ndị mpaghara South South, Niger Delta ala anyị? Anyị ebe leta na kemgbe ọdaka 25 gara aga, ala anyị malitekwara ọchịchị egbe bere ogobere agba nke anọ ya. N'ọbụsa achịala ugboro na-abụ site n'aka mmadụ dịka Musa Yar'Adua, sitekwa n'aka onye dịka Muhammadu Buhari, Obasanjo chia, onye Yoruba, Bola Ahmed Tinubu chikwuo, onye Yoruba, Goodluck Jonathan, onye Bayelsa steeti mpaghara South South ala anyị, Niger Delta chia. Kedu onye Igbo chigoro kamgbe ahụ? Ọ maka hapụ ya ka Bola Ahmed chia nke ugboro na-abụ, Maazị Okechukwu Isiguzoro na-agwa Peter Obi. Mana eleta m mgbe ya Chief Emmanuel Nwanyanwụ na ya, oge ọ bụ onye isi izugbe ọhaneze ndị Igbo n'ụwa gbaa gburugburu, o nwere oge ọ kwara arịrị mee mkpesa na Maazị Isiguzoro ekweghị ya ṅụọ mmiri tọgbọ iko. Ọ wee bụrụ ya na Maazị Isiguzoro sizo na ọ bụrụ ya na Peter Obi. Ozi onye mgbasa ozi ọhaneze ndị Igbo wepụtara na nso nso a, nwoke aha ya bụ Dr. Ezechi Chukwu, na-egosi na onye bụ osote onye isi izugbe ọhaneze ndị Igbo n'ụwa gbaa gburugburu, nwa mmadụ aha ya bụ Prince Oke Nwadịnobi,
mana Maazị Isigozoro na-ebugharị onwe dịka osote onye isi izugbe ọhaneze ndị Igbo. Ịlụta mkpesa iwu anyanwụ kpesara oge ọ na ya lụta kịta na Maazị Isigozoro so na ọ bụrụ ya na Peter Obi. Anyị wee na-asị ya ya lụtakwa gbaa mbụ ọtụa n'ogwe, gbaa abụọ ọtụa n'ogwe, ọgba ogwe ka a pịara akụ. Onye Igbo ọzọ so asị Peter Obi na-azọna ya bụ ọkwa na o merigodo na ha ga-azọnarị ya ya bụ ọkwa dịka esi narị ya n'oge gara aga. Ọ bụrụ Maazị Kenneth Okonkwo, onye ọkaiwu, bụkwa onye ama ama n'ihe gbasara ihe egwuregwu ihe nkiri nke ndị otu Nollywood. Ọ sị na ya kwenyere na Peter Obi meriri n'oge a zọrọ ọkwa onye isi ala n'afọ 2023, ya bụ afọ na-abụ gara aga, mana a narị anya n'otu a ka ọ ga-adịkwa ma ọzọ n'afọ 2027 na-abịa abịa merie. Ya bụ na ọ bụrụ na Peter Obi kwesịrị ịhapụrụ ya Alhaji Atiku Abubakar, onye mpaghara ugwu, maka na onye mpaghara ugwu nwere ike imeri prezidenti Bola Ahmed, arapụrụ anya. Anyị na-elotele Kenneth Okonkwo na ọ na-abịa ntanta maọbụ jiri elere nwata n'ọkụ, nke abụọ ọ gụrụ ya na-ere eghe. Na-elotekwara ya na otu osisi anaghị arụkwa onye maara ihe anya ugboro na-abụọ. Wee na-elotere ya na agbasịa dede Sam Mbakwe mgbe ọ na ya, ọ sị na ọka na-eri ihe onye mụ anya. Onye ndu ndị otu ụka Inri Evangelical Spiritual Church bụ Prọfet Elijah Ayadele wee bụrụ onye ọzọ sịrị Peter Obi na onwe ya ebe o ji azụ eje, na ndị ugwu achọghị ya maọbụ chọọ onye Igbo n'ọkwa onye isi ala Naịjirịa. Anyị wee na-agwa Prọfet Ayodele, onye ọhụ ọ na-ahụ na amụma ọ na-ebu na-eyitebe osisi eji tụnyere agwọ, na-agwa ya na kemgbe anyị hụrụ atụ dị ochi n'elu ụkwụ na ihe ọ na-akụ edozikwa anya. Anyị na-emekwu ka Prọfet Ayodele amata na Peter Obi esitela n'ime amara n'ụdị akịdị ama oke ala na ala anyị gbaa gburugburu wee bụrụ eze dị ọra mma. Ụdị eji chikwa ya echichi na mpaghara ugwu, echichi a na-echibe ndị na-eje ụka Muslim. Onye ọzọ wee bụrụ Asari Dokugbo. Ọ bụbu onye ndu ndị otu ọlụọla ndị ikoriko Niger Delta People's Volunteer Force, ndị yara obodo ahụ oge ha na-egosi na iwe ha bụ na obodo echezuola ihe ọkụkọ sara akpatakwa mmanụ ka elotie, na-eso na mpaghara ogbe ha enweta ike nkarị akụ na ụba ala anyị Naịjirịa, mana ekebe oke na oke ha adịghị egosipụta na ọha bụ isi sekpụ ntị n'ịkpata akụ na ụba. Anyị na-asị Asari Dokugbo ya lụtakwa na ọ bụzi ezi omenala na-elem Kalabari, okpuru ọchịchị Degama Rivers State, na ebe ọ bụzi onye ndu omenala n'ọkwa mmanya n'abọ, na marakwa amara na ọhịa ga-asọ nkata ekwesịghị ịpụ ero. Asari Dokugbo abụghị ihe o kwuru taa ka ọ na-ekwu echi. O nwere oge ọ sịrị na Tinubu na ya kwụ ya n'azụ ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-acha, mechie sị
na Tinubu na-emegbu ndị mpaghara South South, ndị mpaghara Niger Delta, na a ga-akwụnyeziri ndị ugwu ka ọ bụrụ ndị mpaghara ogbe ha Niger Delta na ndị ugwu ga-enwe njikọ aka maka ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị n'obodo a. A na-emezi ka ọ mata na ụmụazị Peter Obi, ndị Obedient Movement, na ọnọdụ ka erugheri. Ebukwa n'obi na a sịla ọkụkọ tụsuo ruo eru ya agbanakwa ọsọ, na matakwa amata na ọ kpara nkụ arụrụ soro ngwere bịara ya ọrịrị, isi kote ebu ọgba ya. Aka chịbụrụ Borno steeti n'oge gara aga, Alimodu Sheriff, sịrị na ọsọ ji site n'ikepụ ome ọsọ akwụcha n'ọdụ igu na onweghị ka Peter Obi chi obodo a. Ewe na-asị ya buli ya ebuli n'uche na egbusie kpọrọtọm kpọtọm na ọlakọ n'ubi ndị ji. Anyị nọrọ na ozi Igbo gara aga welite okwu ndị Ogwumaga na mmadụ na-abụ bụ Peter Obi asịghị ya n'isi. Mmadụ dịka Daniel Buwala na Reno Mokere. Ihe anyị na-ekwuzi taa wee bụrụ ihe onye ruru ogo ya abụghị ụsa. Ozugo anyị ka taa wee bụrụzi n'udo gbara mkpe na abụọ. Nke mbụ na-agara ndị Igbo na-asị Peter Obi ya sị n'ọkwa ịzọ ọkwa onye isi ala ritue. Okwu nke mbụ a wee bụrụ na ọ bụrụ na agbaghị ụzọ ugboro mgba na ọ naghị echi. Nwata anaghị abụ nwata na anụ osogbue, na onye kpọọ ọba ya mkpọkọrọ agbata obi ya were ya kpọrọ nkụtụ. Ikpe nke abụọ, eleli enwe ite ọgbanye ọkụ wee na-agara ndị mpaghara ala anyị ndị ọzọ dịka ibie na iyi kpụrụ ekpuru na-eri ogwe. Abụ m Chukwuma Ogbonna. Ọ dị.